His Royal Highness Eze Dr. Martin Orizu Igwilo Okoridozuka Eze Ọhazurume nke mbụ na ndị Akụmanchị Ihieme Autonomous Community. Taa Ikeji ụbọchị eji eje eme nkene, eji eje ebuji ihu. Ikeji is the only and the best festival in this world. As our people, without Ikeji, there's no Ndizog. Ikeji nke abalị Ndizog kwesịrị ka ọ bụrụ mmemme omenala nke otu UNESCO, that is, we call it the cultural elements. Akome Ikeji Aron Ndizog. Ekele Igbo ndị na-ege anyị ntị, onye atụrụ na omenala Igbo, maka na omenala Igbo mere ka anyị nwee ndụ, mee ka anyị nwee anyị isi ike, mee ka anyị na-eje eje na-abata omenala anyị ya adịrịrị. Ya dịrị Igbo niile mma, ebe onye nọ ya echefukwana na obi ya taata nwere ndị zọtarịa ya, and ndị zọtarịa ya ka a na-akpọ ndị ichie, maka ịkọta ndị zọtarịa na obi gị kwuo na ndị nna nna gị mere ihe ọjọọ, ịba na obi gị nwụrụ. Ihe nna gị mere, nna gị mee ihe, ọwụ ga-eme ya ọwụrụ arụ. Ọ bụghị ọda. Mana ihe a na-ekwu ndị na-eje etinye aka n'ihe ọjọọ, nke ha ahụghị omenala. Onye na-egbu mmadụ na-eme nsi ahụghị omenala ka ọ na-eme. Ama m ịghọta ihe na-ekwu, o nwere ihe dị iche n'ihe ọjọọ na ị na-eme omenala. Omenala, onye ọbụla na-eme omenala na-ekwe m ihe ọjọọ, ngosi igwe ọsọ na ga-akwụ ya. Ụmụ Igbo niile, onye ọbụla ga-ejisi ike were mara na o nwere ebe o si. O nwere onye si n'elu daa, o nwere onye mụ onye, onye mụ onye, onye mụ onye, onye mụ onye ewee mụta ya. Ndị afọ mụchala unu, ha kwesịrị ka asọpụrụ fa, ka a na-echeta ha. Ọ gwọrọ otu ụbọchị n'ahụ, ị ga were onye akpatara ego ebune ma ego awani ma ego efi, o were nụ diọkpa were gwa ndị nna ya na ihe sikwere ike, ha bịa weta ego efi, ha bịa weta ego eke, ha wetara ya wee na-aga n'anya ya. Ụmụnne m ndị izu ọbụla ana m ekene unu ibe m ibe onye ebile, a sị m ngwa iji ekowu nke ọma agwana gị. Onye nwe anyị ga na-echekwa anyị, na-eche anyị ka ichekwa ichechara akwa taa. Onye ihe na-esiri ike n'aha, a sị m ya na onye nwe anyị ga-aza ya. O meghị ihe ga-eme anyị, onye gbuo n'aka na ya egbute ihe ọma, onye gbuo n'aka ekpe ya gbute ihe ọma. Nwanne gị ma na ị hụrụ nwanne gị, ichere nwanne gị eji ọjọọ na akụwa so ka e were udo, ịhụnanya na aṅụrị were ebi n'ụwa wee peta. Akome Ikeji Aron Ndizog. Ndị be anyị ekenekwa m ụnụ, asị m nke onye tiri ya zelu, maka na ihe ekwuru ka a na-eme. Tata anyị nọ na
Nwaji na arọ ndị Izuọgụ maka mmemme a na-akpọ Ikeji Festival. A na-eme ya kwa arọ. Tata anyị nọ n'Imo steeti ebe ọ bụla nọ na-ege anyị ntị. We are reporting from Big Joe Solution. Aha nka bụ Maazị Chukwuebuka. Ọ sị ka m kwunu na ihe na-eme taa ọ ya abụ ihe ego ihe ọnwụ nyere gị maka na mmọnwụ ya agba egwu ya akụ ihe ndị ama Izuọgụ ji wee biri Fejiko cherekwa na ọ bụ onye Izuọgụ. Ihe niile ya eme taa ebe ọbụla ị nọ mba ọbụla ị nọ wee na-esonye anyị a sị nga ijekwa na ebe ọbụla nọsie ike maka na ihe kwuru ka a na-eme. Aha nka bụ Maazị Chukwuebuka onye eziokwu ma obere asị na-akawa mmụọ n'ọnụ. Eze birikwa eze ugocha onye mụ onye ewee mụta ya. Ndị afọ mụchala unu ha kwesịrị ka asọpụrụ fa ka a na-echeta ha. Ọ gwọrọ otu ụbọchị n'ahụ ị ga were onye akpatara ego ebune ma ego awani ma ego efi o were nụ
diọkpa werekwa ndị nna ya na ihe sikwere ike ha bịa weta ego efi ha bịa weta ego ekwu ha ewetara ya wee na-aga n'anya ya Wayo. Meaya na. Confirm. For the culture. ụmụnne m ndị Izuọgụ ihe mere ana m ekele unu ibe onye ebine a sị m ngwa iji eko nke ọma gwana gị onye nwe anyị ga na-echekwa anyị na-eche anyị ka ichekwa iche chara akwa aka
ihe ga-eme anyị onye gbuo n'aka na ihe gbute ihe ọma onye gbuo n'aka ekpe ya gbute ihe ọma nwanne gị ma a na ịhụrụ nwanne gị echere nwanne gị eji ọjọọ a na-akụ uwe so ka e were udo ịhụnanya na aṅụrị were ebi n'ụwa peta Come. Ikeji arrondissement.